Michael Jaya with the boss. When I put the boy cause. Even I could keep force. What me and Nibo, Michael Jaya with the force. I'm no Nibo to the cut. Basini I make you stand the carry cross. My God, the way I the hustle and the way you the hustle, my guy, no be issues to discuss. Some y'all in Lagos at the work. Tomorrow they may pay them to job. Okwesiro Onibo Fonibo, full competition. Man, that shit really need to stop. All these hatred will affect on the world. I'm not branding more than James to watch. Any good them point you go full before. Man, don't need your little one. Over the world. On got the man. JJ na bata. If Obuni neme yaburu na kage dojo binigwe gagozi the world. Oseburu wa wepulanye war. Oseme na gabua for my son. Ifanye na yojuku buko de banyi ndunyani feni na ina chose amo. Oga dirge man. JJ na bata. If Obuni neme yaburu na kage dojo binigwe gagozi the world. Oseburu wa wepulanye war. Oseme na gabua for my son. Ifanye na yojuku buko de banyi ndunyani feni na ina chose amo. Aincha mwadi wane wura emosu. Nsibidi tu ezoku kaneku. Every day I get book April Fools. I got you governor sign me what they do. And you get your job one no wine. Ifanya popu pepo pie. The bubble nino. Germany to China. He got nature to what to go die. Only when I bump up. Unoga from Okada to a phantom. Lubuno and your people never smart up. Be not in power and your people never catch up. Whoa. Aro yaba magi piko ke bokeje. Afya mbaloku piko ke fagere. Yanete no wanya maluze no one night. Will if na don't me find me. Oga dirge man. Jeje na bata. If Obuni neme yaburu na kage dojo binigwe gago. Jesus. You need not get really gaga one. Jesus. Oga dirge man. Jeje na bata. If Obuni neme yaburu na kage dojo binigwe gagozi the world. Oseburu wa wepulanye war. Oseme na gabua for my son. Ifanye na yojuku buko de banyi ndunyani feni na ina chose amo. I was in a great get the line you woman. Now, why I want a line you woman? I need to know you are going to get the person for my son. Ifanye na yojuku buko de banyi ndunyani feni na ina chose amo. Ogono kwa risi kenya kwa pananyo. Mwaya kwa pananyo. Mwaya kwa pananyo. Chile keno kuna ebubi fomi na romo wa chiga afọ. Oh no makalele. I na see bia ku se na ni mu ni bolo no koda. Ku se na ni Egypt I no na be ku se no kwa ni Egypt. Ku se no kwa ni kwa isi ni ya. Chile kena mandi ani meta manda na betra ai kuma na wa na be kuna nya kana. Eke wata utaka ne wala ka ku ya. Kwa ni ri Wamade akuoku asina nuko okenye twa ajo de kewele ya ndi mo na na Igbo credo wani akwa oyi na ndi bani si onye na-etu ayeteli na niwe Father ye kudu no bani esogu ta mu ebu ta dele wanna o ma bi esogu ma ko onye na-etu ta menjo onye tupu Chukwa ya leya onye ọbụla chọrọ ụka amaghị na agụchabire dị anamodogbu ọma bụ eziokwu amaghị na ọtụ ọma bẹ̀rù n'ekwentị esi n'igwe kredo nwere ile ga-adịrị nwanne ọma bụ eziokwu tụwasị nwa na-aba ekwentị aba gana na-emesikwa ike na-aba gana na-emesikwa ike na ọ bụrụ na ihe nwanyị wee na-adaba gara nwanne ịma na okwu ahụhụ nwanne
maka na ọ bụ ekpere ebuwe ọmara ọnụ maka na ndị anyị si na ọkụkụ jiri ụmụ n'elu ụwa nwanne m kpachiri okwu na-ekwu n'aka n'oyi agbara nze nwanne m gakwa ntị ka mkpọrọ gị na-adọkwu okwu kedu ihe a ga-emeke n'elu na mmanwụ ha si na oke osisi kwụrụ arụ a na nwanne m ụmụ nnụnụ eju ọrịa oke osisi ewu ga na nwanne m ụmụ nnụnụ wee tụrụ ọrịa oyi ire emekwana n'ụlọ mmanwụ niile mere m ugoche n'oyi kedu ihe ọ ga-eme n'elu kedu ihe ọ ga-emeti aka na n'elu ụwa wee sụọ ya n'iyi maka na ndị be anyị si n'ojide nwa ka bunye aka elu n'elu ụwa obutu onye bụ aka agbara nze ekwentị a sị m na-eke aba gara eketelu gị ihe ọma oyi a sị m na baba gara ga-afụtalụ gị ihe ọma na asị m na ụba aba gara na ọ ga-afụtalụ gị ihe ọma na asị m na onye aba gara bụ nne mmanwụ na ọ ga-emetebe gị ihe ọma webe ahụ ihe mmanwụ niile na-ekotelu oyi wetaba ahụ niile ya nwanne m maka na agụba agụrụ gị na ndị ọgbọ gị na-aba maka ndị na-emesi ike nwanne m ịgbaghị ụlọ obi na usoro agụra dị ibe maka na onye ihe ọbụla a na-enwe mmanwụ na ọgba agụnyekwana onwe ya niile maka na mbalata ka eji amanị iwu gị ebute mbalata nwanne m agbanwụsa nwaanyị n'ọgbọ n'ọgbọ mmadụ nwe mmanwụ akpụla na-enwere ọbamanta mgbe sị na aka adịghị dị n'ihi na waji bido tata gbata nwanne m oyi ebe na-ebere gị wee na-arụ gị n'ọgwụ 300 million naira. Ike na-aba aga na-eme ọfụma maka na-aba aga na-eme ọfụma n'ọbara arọbi na-abụ ụwa na-ekwute ụdị n'ọbara arọbi na-abụ ụwa nri na-akwala elu wasị na ọ ga-adịla anyị niile mma gotere oyi kedu ihe a ga-eme mbalata mbala eji esi onye na-arụ onye ewu nga ngwa nga ntị n'ori ije na nwanne m n'ọkwanye anọ n'ọrụ ọrụ nwanne m na ndị agara na mere oyi na ndị ebe aga na anafa abatara ụrụ ọgbọ anyị na-emesiela ahụhụ onye ọtabara onye bụ oyi ịnụ ofe mmadụ meketụrụ efọ gị iwu nwanne m na mụ nwa bụ katọlik ka mụ na-eje nwanne m nne mebibia ma nne m omenala nwanne m ma ọ bụrụ ife anyị mana ife anyị kwuru na onye na-eje ụka ya ejelele n'igwe maka na anyị na-achụkwana amasị n'ọkụ ọha bụrụ eziokwu mana e nwere ọdịnala nwanne m okwu ọdịnala nwanne m anyị na-emere ọgụ ma nta oyi arọbina gujiri ọbịa keneri arọbina gujiri ọbịa keneri arọbina gujiri ọbịa keneri tupu olise bụrụ ọbịa keneri gwadi mmadụ gwadi sọlọ gwadi holy spirit n'ọgbalụ ka m na-ekwunye n'oyi wesị na ọ ga-adịrị anyị na mma kpotere oyi kpotere oge kpotere oyi arụ ọdụ na mgbo na-agbala nze na waji oyi na-agbala nze na waji anyị wesị na anyị ga-adọkwa maka ka anyị melele si eme maka ọdịnala be anyị asọka onye agbụrụ onye nze ga na-eme onye agbụrụ onye nze ka mmanwụ ha na mmanwụ ji ya bụ ihe ha na-eme n'obodo fa ịmana ka nwaanyị na nwaanyị ha bụkwa ndị fesitele n'ite ha mana asịkwa nwaanyị na nwaanyị ha bụkwa ndị fesitele n'ite philanthropist ekene m philanthropist ekene m maka ihe na-eme na Rock Africa asị na ekene m
Mike Jaya with the boss. When the quarter boy cause. Egwu na akụkọ ifo sụọrọ m ya n'Igbo. Mike Jaya bụ the force. Abụ m onye Igbo to the core. Basini Amechi si na ndị carry cross. Maka the way I dey hustle and the way you dey hustle my guy, no be issues to discuss. Since m bịara Lagos I dey work. Onwere onye mepelu m to job. Ogwesiro onye Igbo fu onye Igbo. Full competition, man, that shit really need to stop. All this hatred will the effect on the world. Anambra n'Imo na Chirusi war. Enugu n'Ebonyi bụ ofu before. Mana onye jọle no nwanyị ọlụbazi war. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata abata. Ife ọbụla ị na-eme ya bụrụ na aka gị dị ọcha, Ogbunigwe ga-agọzi the work. Ose bụrụ ụwa wepụla anyị war. Ose mena ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ nye anyị ife niile anyị na-achọzi amụọ. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata abata. Ife ọbụla ị na-eme ya bụrụ na aka gị dị ọcha, Ogbunigwe ga-agọzi the work. Ose bụrụ ụwa wepụla anyị war. Ozemena ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ nye anyị ife niile anyị na-achọzi amụọ. Anyị nchagbu mmadụ nwanne nwụrụ ebe osu. Nsibidi itu eziokwu ka m na-ekwu. Everyday adị abụ April Fools. Anyị ga-ajụ gọvanọs anyị what they do. Anyị ga-enyochakwa n'onwe anyị. Ife anyị akpọpụ pepe anyị. Ebe ọ bụ na ị nọ Germany to China, ị ga na-echedokwa the code anyị. Onye Igbo na-agba mbọ Blogger from Okada to a phantom. Governor and your people never smart up. We not in power and your people never charge up. Che, whoa. Aro yaba magi piko ke bokeje. Afya mbaloku piko ke fagere. Kanete no wanya nya maluze no wanai. Wolif na don't me fine me. Oga dirge ma. Jeje na bata bata. If obuni ne me ya buru na kagi dojo. Ogbunigwe ga-agọzi the work. Ose buru wa wepụla anyị war. Ozemena ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ nye anyị ife niile anyị na-achọzi amụọ. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata abata. Ife ọbụla ị na-eme ya bụrụ na aka gị dị ọcha, Ogbunigwe ga-agọzi the work. Ose bụrụ ụwa wepụla anyị war. Ozemena ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ nye anyị ife niile anyị